pịara ya ụkwụ ghasaa n'ala with afọ ime 8 months. Ọ sị m nne na detini metụtara ya n'ife a ji wee bụrụ nwaanyị. Ọ sị m nne na ya nọ na wheelchair na-anyụ nsị na-anyụ amịlị plus afọ ime. Ọ sị m nne ya akwụrụ ọtọ baa depre ya akwụrụ ọtọ. Ọ bụrụ ọzọ ebubo niile ebolie ya na-ezu oshi ya na-eme nna. Ọ sị m si anọgide nwanne ya nwoke kpọọ enyi ya nwoke na ya mara ife ọ na-akpọrọ ya. Enyi ya nwoke kwere pik kọl. Ife enyi ya nwoke ma ebu na o welu fonu kpọọ mama ya wee sị anya gwa nwa ya nwoke ya akpọzina ya na fon na mmadụ ama mgbusie mmadụ na-akpọ ya na fon. Ya akpọzina ebe ọ napụrụ ebe ya si eri nri ya akpọzina ya na fonu. Ebe afọ ka mama ya nọ wee gwasị anya na ya nwekwenụ accident. O wee tie wee gbalụ wee bịa fụcha anya solu bughelicha enye na afụrọzi ya ọntele ya amụọ nwa. Mama ya wee kpọkwa ya sị ya na ọmụgokwe nwa. O wee gbalụ bịa fụ nnọọ nwa sị na nwa yilie ya na nwa bụ carbon copy. Seche nwa pikchọ ịmagolu netesi efe. Ụmụnne luo tata this boy na ifo sendigolie na ndụ bụ only 20k na bọsị onye kwelie 10k. Na ọ jụrọkwa na ọ bụrụ ya mụrụ nwa na ọ jụrọkwa na ya meli ajọ ife. Even na the guy kwuru na ya ga-enye peace as a wife mana ịbata na family bebe anụ nwaanyị na ya ma mmie na ife family ya ma nlofu elofu mana ịbịa ga ọgọ befe ya ma mme na the boy si na ya ma nne ya maka nwanne ya nwoke. Ọ sị m nne na mama ya ghọtara kama na ịmagolu maka na enyi ya nwoke was expecting 100% from her. Nwanne ya nwoke which bụ the family was expecting 100% from her. Na ya nwanọzi n'etiti mmiri ya mara ife a ga-eme ya ga-ahapụ family danyala enyi ya nwoke ka a ga-ahapụ enyi ya nwoke danyala family. Because of that na ya mara ife a ga-ekwu na ya mara ebe a ga-ebido. Mama ya wee yọba ha sị ha biko na fanyeli ya aka ka ebidolie something ke tritiselie ya ebido jegheribekwe. Ọ sị m nne na depression ya baa na ihe a ya bụ ebido wee bubesi ibu na-efe a. O nwere ife depression enwere ike ime mmadụ. Deprepre o nwere ife o nwere ike ime gị ihe ọbụla o ji wee bịa. Ọ sị m chekie nie na si ihe a mere nwoke ọ dọrọ nwanne ya nwoke na mma. From there anapụrụ ebe ya si eri. From there anapụrụ enyi ya nwoke. From there emedie single mother. From there enyelie accident ya ga-ayagide wee nwụrụ. From there ebolie ebubo na nwanne ya nwoke na-ebo na ya na-aṅụkwu mkpụrụ mmiri ya na-aṅụ ma igbo na o nwere ife a na-ebo mmadụ dịzga ya eke eborie. Ọkwa na ya magie nwanne ya nwaanyị ntị. Ọkwa na ya magie nwanne ya nwaanyị ntị. Ọ sị m luo tata ka mama ya yọsịrị si mepeli afịa na nwanne ya nwaanyị na-anwakwa na nwanne ya nwaanyị na-anwa na onye gwoli aka mgbe asịsị weta ego na onye kweli ego na o nwekwe nwanne nwoke nke n'obodo oyibo na onye rie kasị mana ọ si ala echekọ ife ya bunetelu ka o weziela ego. Ịghọtago na ịmalụ na nwanne ya nwoke nke dị ọkpala napụrụ ya ife a niile ka mama ya gwara ya ọ sị anya ji egwu enyi ya nwoke ka onye ego ji ebido afịa. Nọọ enyi ya nwoke dobelie na kọndishọn ọ nọ na ya kịta tata. Ọ sị m nne na nke afọ abụrụzikwe nsogbu o. Nọọ ma luo tata bọsị ọbụla ekwutela okwu ya nwanne ya nwoke ebulie n'isi. Ọ sị m na ife a na-echezi bụ kedu ife ọzọ ya ka mekwe this guy. Ọ na-asịsịrị ya everything. Ife niile o nidili na onwete gị na ife afọ enyi ya nwoke na-alụ ka ọ na-alụzina na o wepụkwugo nyanwa accident ewepụgo nyanwa o nwere onye dị ya mma tinye na ife niile na-alụ ọlụ na paakị afọ na mbụ ndị si n'aka nwanne ya nwoke wee bata ma still ọ na-esie. Ọ sị m nne na ihe a bụ ihe family na ya chọrọ itinye ọnụ anyhow na ya chọrọ ikwu okwu anyhow na ya chọọ ka ndị mmadụ were ọnụ ha wee kee ikpe na etire etinye ewepụrụ ewepụ n'ife aka ọlụmụ na ihe a bụ ihe melụnụ na ife a chọrọ bụ ka ndị mmadụ gwa ya ịbịa si wee mejọ ka ndị mmadụ gwa ya ajọ ife ya melụ ka ndị mmadụ gwa ya okwu ka amalụ ya ga-esi n'ife ya nọ na ya kịta apụta maka na ya ka dị depre wee na-azụ ofu nwa. Unu maala na ihe anọgwa bụ family
something. Yotago. Anara etinye ya ọnụ anyhow. Eyata. Ka m bidogodu na nke nwoke, gị nwa bụ nwoke bụ nke diọkpala. Mgbe ọbụla a mụrụ nwaanyị na be nna gị ebudu diọkpala gị ka ọ dụọ. Yes. Ife ịkala ime ma ọ bụrụ na ichele echiche ọfụma bụ ebe ifugo na your sister afọlugo deeply in love with this guy. Ihe ịkala ime ebe inyeli aka. But no, you want it all. Kịta n'ikpeazụ ka anyị nọbazi na ọ na-agwa ọgwụ na-agba mgbu mmiri na-enye nsị na-eme nna na-eme ibie mana o nwere mgbe gị ya na-abụ bụ 5 and 6. Na ife ịkala ime bụ itinyelu nwanne gị nwoke nwanne gị nwaanyị ọnụ n'okwu. See this guy, ọ bụ na ị love my sister, come and marry her. Ọ bụ na ọ bịa anụba your sister. Na ife ya emezini bụ na your sister will vacate. Ọ pụọ na position ya. Then enyi nwoke take is over. Then gị nwee welu position afọ ị na-achọ. Is a win-win to everybody. Ọ ihe kala ime. Eyotego. Anọrọ m nke o melụ na ife nụrụ from onye kọlụ m ka m ji wela chọọchị. O nwere family ebe ọ tọrọ ute o. O nwere ebe ọ tọrọ ute. Afụkwara okolobịa na agbọghọbịa. A ga-enwedịrị onye nke ga-eji mma, onye nke ga-eji ọdụ, onye nke ga-eme ife a. Mana ebe mụ nwa chọrọ ịmazi na mbụ. You cut it all. Your sister lose everything. Everything. Even nọlụ na the condition ọ nọ na kịta ama chọrọ itinye ọnụ na ya. Kedu why the hate? Why? You have gotten everything. She lost everything. Then why the hate? After all, ọgọgụ nwoke nwe ihe a. Ọgọgụ nwoke. And that guy kala ịbụkwa ọgọgụ nwoke too. Ọ bụgodu na o nwere ife ilite n'aka ilite a pure friendship. Ilite onye ọ ga-abụ ọgụsu, you count him. But no, you choose to do it the other way. Ichefuzie na ọkwanụ this girl melone na ebe nọ taa. Ichefuzie na mgbe a na-ayọ ka ịbịa na ọkwanụ this girl kwudoro. Ichefuzie na ọkwanụ this girl tiliri n'ina kakus. Ọ bụgodu na enyi nwoke afọ abụrụ ezigbo mmadụ na ọ na-eme ajọ ife, ịkpọrịta nwanne gị nwaanyị dụọ onye ọdụ. Na nwanne gị nwaanyị afọ melụ ga-alụ iwelunu maka ọdụmma gị ọ na-achọ wee gbaghalụ. Iwelunu maka na ọ gị bụ diọkpala wee gbaghalụ. Iwelunu maka na ọkwa na-ada gị nwaanyị ka ọ bụ wee gbaghalụ. Iwelunu maka na oluzugo it all wee gbaghalụ. Iwelunu maka na ịfụnanya kpuchili anya wee gbaghalụ. Ọkwanụ mmadụ ka anyị bụ. Ọkwanụ mmadụ ka anyị bụ. Onye ọbụla sịkwa na ọ bụla ya. Iwere onwe gị tii na shoe mmadụ wee malụ ka o si atọ. Ewee bịa na gị nwa na-akọlụ m akụkọ. The greatest mistake imelụ bụ ije mebe relationship n'ebe ị na-alụ ọlụ. You should have known better. O nwere any relationship etinye na office ebe a na-alụ ọlụ na work na 10 out of 100 can work. The rest bụ akọlụgbogo akọlụgbede. I nwerezi ike ịlụ ọlụ gị ọfụma o. I nwerezi ike inye ọdụ ọfụma. I nwerezi ike ime ihe ị kwesịrị ime maka gịnị? Wee bụzalụ nke ị nọ n'etiti family na relationship. Ọsọgodi anya bụrụ na your family anọrọ ebe afọ, as long as ị na-ebidogo relationship na office environment, nwere ihe megide ka ị deliver pure. No. Ife ọbụla ị na-edeliver nwere aka ụsụdụ na ya. Yes. Maka na o nwere onye ị na-eze, maka na o nwere onye ị na-asa anya, maka na o nwere onye ị chọrọ ka iri egbalụọ, maka na o nwere onye ị chọrọ ka ọjọọ jia gị. That's why o ji do very wrong inwe relationship ebe ị na-alụ ọlụ. And that's why ọgọ nwoke ji wee sị na achọrọ di na nwunye n'ebe a na-alụ ọlụ. So ọ bụrụ na onwe ebe ị na-alụ ọlụ tata wee na-eke this story, ọ bụrụ inwe relationship ebe ahụ, stop. Nwere ife ọzọ na-ekwu na destin na-abụghị peace, udo. Onye emejọrọ ya gbaghalụ. Mana unu eji n'ife nkwu wee judge. Ike gwụrụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ this girl aka iji gba ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.